Scammers don't go call DBA, guy. DBA now they got for numbers, scammer. I tell you, DBA they go number and like this. Coach up guy each guy. Obi do you my Benziano. Call from Bumba, ring bell for them like this guy. Imagine the fatal Akogholi. Akogholi Bumadu. Makibwe. Na makibwe enwelo devil. If Igbo nwe bụ ajọ mmụọ, bad energy. Ya bụ na onye ọbụla bụ bad energy need ipụrụ gị maka ọ bụla ekwensu, maka ekwensu bụ ezigbo ife. No ajọ mmụọ ka ọ bụ. Onye a bụ the devil. Any bad energy na the devil, guy. Imagine ụdị Akogholi dị na-arụ ihe eji mmụọ gị eji eburu ihe eji akpọ eze amoosu guy. Ndị be anyị dị aja aka kwa ndị be anyị fọdụ sụọ abi imeba nwaanyị gbuo ya. I dey tell you, mba na onwe ha na jungle na you guys dey wild. You guys dey wild, guy. Onye nke tọpịtọ I saw. ihe ta ọ na nwaanyị. Guy, go and ọ bụrụ na ị na-alụ ọlụ n'ojo yo ihe ọ na-enwe ya amụ ọ bịa nyekwu ya ọrụ nwaanyị ọ bịa nke nyekwu ya ọpara m ọjụ oyi ndị anyị dị swan mba nwa achọ dị ịma energy. I no even want take 3 shots. You understand? I want guy go and do all Akogholi if you are in Akogholi intense hustles. You might go Akogholi field hustles. Just do Akogholi, guy. Just carry Akogholi. I will tell you. One for maka Akogholi, guy. Even ordinary na guy imane edebelen sogi na agba mmadụ Akogholi. Because guys, see this thing now. Wine conjures the hungry. Like wine, and echekwalo mmụọ gị too na agba mmadụ Akogholi. Ọ bụla until Akogholi eme gị ka ị na-agba high speed bụ na Akogholi agbago gị. Na ọ nwere ka ọ bụ na ife ị na-adị ili anọkọta gụba gị. Bad energy, bad negative vibes. All funny niile bụ Akogholi mana imagine so guy ọ bụ na ị na-alụ ọrụ Akogholi je or wild idea quit ihe na-eme bụ ya ji ihe bụ ife Akogholi. Mụ amalụ maka ife bụ ajị guy. Ọ quit ihe face agwụ gị ka agwụ mee gị ka ịdị global. Yọtago. Ma ịchọzikwa ịnọ na nke a nwere eke ọrụ eke nwanne anya na-alụ ọrụ Akogholi. Eze mmụ ego ne ka iji alụ eze mmụ ego ne ka iji ebufu egwu Akogholi. I did tell you. Abula si pụta ajụa. Pụta ajụa. Abi. Yota onye na mmụọ onye ya na ya so. So yeah, ọ bụrụ na ị nọ na ọlụ Akogholi, ga ebupụ Akogholi, ọ ịpụọ na dị ọlụ. Yota. Ebe na-afịa ozu, ebe fiabalụ